onye kpọọ ọbịa mkpọkọrọ agbata obi ewere ekpofu ahịfịa abịaza ndị ọcha abịaba ya buru nkwụ buru arụsị buru ọganigwe buru ezumezu buru arọbụnagụ anyị na-abefa unu ya kịta na ife a na-afụzi na news ọ na-enyezifa nsogbu ma wee na-ebuchiatazi ya azụ anyị na-etufunu ka anyị maa ndị anyị na-etufu na omenala anyị ọ nwekwa ndị adịrọ mma ndị a na-adịrọ mma sị kwụsị na ya akwụsịkwugbo ụfọdụ mana ka anyị saa anya asa ghara kuru na nwa wufu onye na mmiri eji wuo ya arụ ndị ọcha abịa wetala anyị ụka dị mma mana fa abịazi ga-etinye na anyị na-akpọku ndị ichie fanwa anyị na-amagarọ na-ayọ ndị Igbo onye ọbụla makwa na ị na-ekpekwa ekpere na-akpọku ndị ichie ndị ọcha tinyekwa ndị ichie bụ unu ọ bụrụ na nna gị anọrọzịa ịma na ọbago na ndị ichie na ọbago na ndị ya na-ekpechite ya ekpere n'ebe a Chukwu nọ ọ bụrụ ego alụsị ka ọ bụ alụsị nwa bukwuru ajọ ife tupu ndị ọcha abịa nwere ndị na-agwọ ọya na be ya ọfa ncha ka akpọ dibịa mana ndị ọcha abịa gwa anyị na okwu a bụ dibịa na ajọ ife bikonu ke ndị na-agwọ ịba ke ndị na-agwọ ala ke ndị na-agwọ otolo ke ndị na-agwọ ọya niile jupụtara n'ala Igbo tupu ndị ọcha abịa na-enekwa anya ya Udokwu gụkwara akwụkwọ ekwetakwa na onye arụ nwụrụ anya jee ụlọ ọgwụ mana bikonu ka anyị welu nke etu Kraịst si anyị na-efesi wee kwu ka anyị welu nke Siza nye Siza welu nke Chineke nye Chineke ụtụtụ anyị si na ụra pụta anyị na-ego anya n'igwe welu mkpụrụ ọjị Chineke nyere anyị ji akpọku ya wee sị Olisa bi n'igwe eze dị ebube nọ n'eluigwe ọgọdọ ya na-akpụ naanị kelee n'igwe ka a na kee mmadụ na ife niile dị n'ụwa na anyị kene nekwa ọjị anyị nyere anyị n'isi ka anyị were na-akpọku anyị awụọ ọjị tụwa ya n'ibe n'ibe ndị nọ nso ata ọjị wee kene ya ibe anyị nọ nwee ndị ọzọ na-eme etu a ụfọdụ aghọtara na ọjị anyị na-awa bụ nya bụ oriri nsọ a na-eri n'ụlọ ụka Kraịst si na-eme na ya tutu na m abịachi ya taa ọzọ ọsọ ọjị ka ọ na-abụ apụta tụwasịa onye were ibi ewelu ndị Igbo si ọjị pee mpe ma ya zuo onye ọbụla onye Igbo ịbịa bịa o nyere gị ọjị ọsọkwa ya enyeghị anụ enyi si ya na ime eri mana enyeghị ọjị ịma na ọ nabataghị onye kwụzie gị nzu ịbaa nzu ndị ọcha agwara anyị na ọ dị njọ kịta afa na-ekwugharịzi maka na alụsị anyị niile na arọbụnagụ anyị niile fabulusi na-apịafe ịtarị na-apịawafe azụ ekene m unu Igbo anyị ga-adịnụ afọ m bụ Bob Manuel Udokwu onye Ogidi na Anambra steeti nwa amụ n'Obi daalụnụ. Unu anụghị ife Bob Manuel kwuru na ọbụla nkụl IB kwuru ụfọdụ ndị okenye nọ n'ala Igbo mana o nwee ụfọdụ ihe ndị na-enye ndị mmadụ nsogbu tata kwesịrị ndozi na ezinụlọ ụfọdụ mana ha ma ngwa gị ya ha ma na enwere ezinụlọ agwụ na-enye nsogbu mana ha ma ngwa gị ya enwere ezinụlọ bụ na mpafa ndị ọgbara ọfụ mebili ife na ezinụlọ a ife ma nliri 10,000 naira edozie ha ga-agba nkịtị ihe na-emebi ha ma na onwere ihe jikọrọ ụka na omenala mana ha ma mmepe ọnụ kwuo ya bikos onwere ihe jikọrọ ụka na omenala nke a na-eti izi ụka na omenala jos ka ọ bụrụ omenala dịla onwe ya iche ọdịnala dịla onwe ya iche and onwere ihe gbasara igbu mmadụ na ya ndị ọcha na-ebubatazi alụsị ha burugasị maka na ọ na-enyefa nsogbu den ọ bụ na alụsị a na ha nwa filu na ha ga-eji nwa ekpele wee chi ya why not fan wee condemn ya ma mụọ ya ọkụ ebe a ọ bụ na ha mụ ya ọkụ ogbugbefe ofu mana ha mee gịnị ha buchiatasịrị ya azụ mgbe gboo my dad gwa m na alụsị ha bụ karịrị akarị wee ma nke ha abaghị ha buru alụsị na Anambra ọfụma mana alụsị ya niile ha bukọba ụfọdụ mee gịnị fa buchiatara ya azụ kedu ihe mere ha ji buchiata ya azụ ha ka eji ekpele mebisie ihe niile a mana ọkwelọfa ụfọdụ ndị ọcha nwụrụ na ya ma ndị buchiata ya na Lagos ụfọdụ ndị be anyị jezie Lagos wee malụsị ya alụsị ọ bụ wee bunasịa ya ebe ọ dị onwere ihe jikọrọ ụka na omenala and omenala abụla ịma alụ
omenala abụla igbu mmadụ. Omenala abụkwa ihe na-afọ online mmadụ pụta okechie mmadụ ma mmadụ ewere mmadụ gwọọ ọgwụ. Omenala na-asị ife ọjọọ. Ọ ihe nchọ ka ndị okenye a na-agwa ndị mmadụ ka ndị mmadụ mara ebe ha kwụ akwụ. O nwere ihe ama n'ididi ka ikpe ekpele wee mee ka Chineke za gị ya n'ụzọ omenala. Ozugbo ị na-eme ya ka o si kwesị ekwesị n'ụzọ omenala, Chineke aza gị ya. Mana nwere onye ya ekwu ya abịa ezobe ndị okenye ala na enwe ezobesie ya. Mana ana m ekene Chukwu na ha ncha niile na-alịpụta ofu na ofu. Bob Nanel, Chukwu ya gọziri m at least ihe o kwuru ka emekwazi ndị ọzọ aghọta na omenala amaka, na omenala bụ ebe anyị si wee pụta. Anyị abụrụ ndị ọcha, anyị bụ ụmụ Chineke, bụrụkwa ndị Igbo n'ụzọ ọdịnala Igbo. Anyị nwere tradition, anyị nwere our own culture, ka o si agala anyị, ka o si awọkụla anyị. Ị na-edere ịta afụfụ, ị na-edere ịgbaghalị, ị na-edere isi from this church to this church. No, mara ihe agwa gị mee ya, ị nwere onwe gị, gabala onwe gị. And omenala enwere mgbe o ji gbachibido ụka sị ga-eje n'ụka. Anyị ncha niile na-eme ihe ụka ọfụma. Sasị na nọ ya na-eme ihe omenala na-eme ihe ụka. Ọ mkpụrụ akụnye gị n'ime ma ị ji dị confused chee na omenala bụ ajọ ife. So mara amalụ na omenala enwere ya gbasa anya na ụka. Omenala dịrị onwe ya iche, ụka dịrị onwe ya iche. And mbọsị ha ga-ebido kwube eziokwu a, Igbo enwere onwe fa. Daalụnụ.